Ụwa makwara gị mma Igbo mụrụ ụmụ ada Igbo dị Sam ya gaziri ga anyị jobi so na nabata gị n'ihe omume nke taa. N'izu ka gara aga anyị sọrịtara mpi Uburu na Uturu. Anyị mere olundi ma ọ bụkwa nke ụfọdụ ndị maara dịka olumba. Ya bụ asụsụ ejiri mara ebe anyị siri pụta. Anyị sọrịtara mpi ya na-agụrụ anyị n'olu bekee, anyị na-ekwu ya ihe anyị akpọ ya n'olundi. Anyị gara n'ihu chọọ ịma onye nwetara mmeri. Ọtụtụ ndị tụnyere gospel, ọtụtụ ndị atụnyere Dab nwaanyị ọma, mana ka ọ dị anyị ga-aga n'ihe kewapụta onwe anyị. Daberechi Agwụgwụ aha nke ọtụtụ ndị maara dịka Dab nwaanyị ọma. Abụ m onye Uburu dị na ọchịchị ime obodo Ọhọzara dị na steeti Ebonyi. Onye mụ na ya na ebe a taa bụ Gospel Chinenye nwa ikwu agwụ aha m anaghị agbanwe agbanwe. ọ ga-agbanwe Aka wụ onye Uturu. kila kwana aka n'obi ga-akụkọ obigo. Awụ m onye Uturu. Uburu ga-emeri taa. Ọwasị. Uburu ga-emeri. Ọwasị. Ka anyị nwa anụ. Ngwanụ. Ka anyị gaa n'ihu. Ngwa nwaanyị ọma jiji gaa n'ihu. Go and bring that basket of cassava for me. Jee gị kpatara m nkata egboro. Ka a ga-evutere m ebo ịgbọrọ. Ebo ịgbọrọ. Jee gị kpatara m nkata egboro. Ebo ịgbọrọ. Otu ma otu ndị Uburu na-eshi ekwe. Ebo. Nwanne m onye ego na ya na-ese okwu na ma ya nụ gaa n'ihu. Gaa n'ihu. I'm going to swim. Kwuo nke gị. Agaje m igwu mmiri. Anyị na-eji igwu. I'm going to na-eji igwu mmiri. Na-eji igwu mmiri. Agaje m igwu mmiri. Na-eji igwu mmiri. Agaje m igwu mmiri. Una welcome. Oh. Una-ege o. Unelo. Una-ege o. Unelo. Unelo. Buy something for me while coming back from the market. Zụtara m ibe ma ịwa gị n'abịa. Zụtara m ekele ahịa mgbe ị lọtawa. Zụtara m ekele ahịa. Wala. Where are you going? Inijawe. Gospel Inijawe. Ole ehela aga. Na-eje n'ukwu nwangu. Ole ehela aga. Na-eje n'ukwu nwangu. Ya bụkwa Gụna nwa Inijawe. Ya bụkwa ukwu. Ayo, mana Respect yourself. Oh. kwakwara ha onwe ugwu. Kwakwara Na hekwara kwakwara ha onwe ugwu. Kwakwara onwe gị ugwu. Kwakwara. Kwakwara onwe gị ugwu. Kwakwara onwe ugwu. Makwara onwe gị. Kwakwara onwe ugwu. Tikwe m n'aka. Be careful. Oh. Marakwa onwe gị. Kwakwara ha anya. Marakwa onwe ha anya. gị. Alakwa eji ha na-agbala anya agbala ntị. Asị gị ti ya jara. Asị gị ti ya jara. Una well done. Oh. Na-anọdụkwa o. Ndewo no. Na-anọdụkwa o. Unu ya agbaala. Unu ya agbaala. Na-anọdụkwa o. Unu meshike o. Unu na ha enyo o. Unu na ha. See me. Oh. Hekwa mbụ no. Ehekwa m. Ọma ibe hit na-eme m n'ebe ọ mara. Ehekwa mbụ no. Ehekwa m o. Leave me alone. Afka mbụ n'eka. Harakwa m eka. Afọ m eka. Harakwa m eka. Afọ m eka. Hara m eka. Harakwa m eka. Ejunga eka. Ya bụ nwaanyị ọma. Adị Hara m mma. eka. Gospel of the Most High. Gospel according to ukwu nwa. Gospel according to ikwu Ah, ahụ. Adị m ebe aka anyị ga-awụsọwa n'ihe omume nke taa. Eji maka na ịmụtara otu ihe maọbụ nke ọzọ. Ọ bụrụ na ịmaga olu ndị gị, gaa n'ihu gbaa mbọ mụta olu ndị gị. Ọ bụrụkwa na ịma olu ndị gị, ndewo. Ọ bụrụ na ịma Igbo izugbe nke ahụ magbuchala onwe ya, mana dịka ọ dị olu ndị anyị ka anyị sụrụ. Abụ m onye Uburu, ya nwa bụ onye Uturu. ụwa makwara gị mma. Ya bụ nwaanyị ọma tupu anyị ala. O nwere ihe eji mara ndị Uturu anyị. nne. Ụlọ ebe ọ bụla ihe eji mara ndị Uturu anyị. Ha bụ ha anyị. Ee. Nke ahụ nke ahụ.